nwoke a ịmakwa na ife la anara eme gị ke nke bụ na kedu ka isi gaa na-ekwu ukosi na ebu dibe unu na ị na-anụ nwaanyị kedu onye ịnụtala ka ọnụbalị gị nwaanyị nwoke be anyị wee bịa wee sị m na nwunye ya nara ekwu ya ekulu mmiri tọgbu iko nọ mgbe niile nwunye ya nọrọ ana na-akpali ya mbụ nwanne anyị nwoke bi na mba United Kingdom ọ sị na nwunye ya nọrọ ana na-akpali ya wili n'ọnụ na-akpali ya so saa aka ka kulie nwaanyị ọnụ o sekwela aka si ọgbapụ n'ụlọ na biya na-achazi ọkwụ na-agaghalizi n'ụzọ mgbe niile ọ nọ n'ụzọ ọ na-agagharị o chetabie ma ọ na-atamzili maka nwunye ga-eji ọnụ wee mee ọkwana ya ọsị ụfọdụ ojewela ọrụ n'oge 2 hours before the time ka esi abịa ọrụ bụ na ịbịaka n'oge 30 minutes before the time anara abịa 1 hour mana ọ sị na ọ na-agacha 2 hours before the time jee nọrọ n'ụlọ ọrụ ka o wee gbapụrụ nwaanyị a wee zuo ike wee kulu mmiri doro edo nwụọ si ha ọ na-akpali ya nnọọ ọ nara enye respect ọkwanya ka m bịa jụkwa nwaanyị wee si na sinsi nwoke nụrụ ogotenụrụ ya brizi ogotenụrụ ya panti ma ọ mekọp ma akwa ma ọ jụarịns dị mma ka ibie na-adị so ịfụzi anya ọgbacha ngha na ọ dịkwa mma mgbe ọ nọ be nne ya ọnụzia dị ọgba ngha ọ bụrụ na di ya nara alụ ụlọ ahụ ọ na-alụ ọrụ mana ọ nọkatanụrụ wee nye kọpọsisi afọ peni and ọ rapụrụ ya ụgwọ ụlọ ya kwụba bilu niile ọ sị na ọ na-alụ projekti and projekti ose na okwu foto si na projekti ọlụ na nke a ma nke ogote ọfụnuri anya ịghọtago so kedu onye ọ ga-aga ọbụla nwere onye ọ ga-abụla ọ dị ya mma ifugo ọ na-adị mma iju onye kedu isi na ebu dibu ụlọ kedu ka isi gaa na-eku uko ka isi gaa na kọntrol ọ bụrụ na ị nara enwe ego ahụ atakwa m nwaanyị ahụ na-akpọrị gị o kwesịrị ịkpọrị gị kpọrịsie gị ike maka na ibu alụ kedu ụdị ihe bụ nke ịnụgasịcha nwa mmadụ dị mma wee nụọ ịnụgasịchazi anya arụ wee chuo wee tọ n'isisi wee siri ụka ọ bụ ka esi eme ụmụ nwaanyị na-eme isi eme mbọ eme anya eme ihe niile ka fa dị mma dịka ụmụ nwaanyị ibeba ọkwa ifu nwaanyị dị mma ị na-eni echichichichi isi nwaanyị nke dị mma ihe nwoke ibe gị mechapụta ị na-enene mana nke gị emeli ekwere gị eme ọ bụkwa afọ njọ ọ bụ na ezigbote afọ njọ so ịmala ihe ije mezie ebe gị ka be gị dị mma ị kwesịrị inye nwunye gị ego ka o mee ihe dị mma golo ezigbo ihe ọbụkwanwụ ọ ga na-ego cheap things mana once in a while ugolo ihe gburu ego tinye na arụ ya kedu ụdị ihe bụ ya biko ịkọsịkwana m ụdị ya si na nwaanyị a na-akpọrọ gị nya kpọrịsie gị ike nshọt nya kpọọ gị akpọ nya kpọọ gị akpọ mkpọmkpọm maka ịdizavụ ya ịdizavụ respect since ịnụ nwaanyị mmadụ ọsịkwa na inye nụrụ ndị befe ihe inye nụrụ ya nyanwa na-ebu na-akata iwere ego gị na-esevụ ọ mara m nwaanyị ka ị na-enye ka oke afụkwa projekti ịlụrụ anya afụ nụrụ ya kedukwe n'ihe igote afụ nụrụ ya ka o welie na-edi na ị na-egote ihe ewiwe nwa ọnụ okwu kedu isi na ị nwere ọnụ okwu ị na-ekwu ọkwa ka a na-ekwucha okwu short si m n'iru pụọ go and sit down man go and sit down man ọ bụkwa nwoke ka ịbụ nwaanyị ndị nwoke pụtakwa na ịpụta ndị tinyere ụkwụ na trauza fapụtaba kedu ndị yi trauza ịma ka pụtakwana nke gị ọ dị egwu iche na ụmụ nwaanyị na-egwuri egwu fa na-akwa egwuri egwu mgbe emechi na-ene onye ụzọ anya afọ m bụla ọlọ Nneka Ijelenze ndị be anyị tinye ya ọnụ kwuonu nke onye emetere gwana ya na o metere onye metekwesị ya na o metere ka ndị mmadụ wee na-amụta ihe wee na-esepụ aka enwe n'ofe biko na aka enwe abụrụ aka mmadụ ndewonu ka emesịa